Ịma bazooka, eji bazooka agbali armored car, eji bazooka agbali ụlọ. Enwe ndị enemy nọrọ na hard cover. Ọ bazooka ka ihe eji wee po gbagbali ebe. So this boy was the bazooka gun. He had only one bomb. So that day, o kunili that morning, o gwa the other soldiers there, I think 18 battalion or so, gwa that na ọ nọ na nlọ, o wee hit here one Nigerian armored car. Na that day, ndị Hausa si Onitsha bataba Ogidi, precisely be Chinua Achebe ba, Ugwu Nwasike. So as they came up with them, so o wee bịa, our boys, ịma armored car power power na-agbali, our boys na-akwadobe ime withdraw. This boy wee bata, wee shadow the wee na wee gbaa the only bomb, pop, o hitie ya. Anyị ma armored car na-anọ n'iru, so ọ nọzi, armored car nọzi between ndị Hausa and ndị Biafra. So our boys were rally around, agbaba agbaba, that's agbaba, akwaba ya, akwaba mgbọ. Meanwhile, all of a sudden, achụpụ ndị Hausa and recovered that salary. But in the course of that battle, agba this boy agba.